Mama mudi neto yeto hejebi ya mama mudi neto ya hejebi na abutu to na mu ya na ke eto ata ge tu ede oya mama mudi neto yeto hejebi ya mama mudi neto ya Ezo Michael, que les tu connais bon temps. The PPO. The PPO. Quand on bosse ta canne, un cheto mumu the prince of water na South America. PPO. The prince of water na South America. You never know what can catch you. Can't blow about Back out like Ghana go job for the guy in Mukasia Kelechine. I'm a rupo. I go job for the guy last born boy jagina manu na nchetilom anye bra manu ba we bia na bi PPO Prince Kenechukwu Nebonta ọkwọtọ na South America the able advisor na obi eziokwu na ọdịnala na omenala Igbo our able founder Igwe Ochi of Ochi na asa na Enugu Agede nnukwu mmọnwụ CEO Grand Sport Hotels yana lọọlụ ya mmiri delo edo nwanyị ọma na-asị ka ọmaka mbele oge na mbọsị kịta ati na-eme birthday yana ndị otu obi eziokwu niile ha na-asị na mbọsị kịta ata ị na-eme mmemme ncheta ọmụmụ na maka ya emelu yi ego ibo ga-elubelu ya isi anyị na-asị ihe ọma mere oge na mbọsị kịta ata ise